tupu m ekwu okwu gbasara otu azụmahịa m si aga, nke mbụ m ga-ekwuwo ihe a Pidgin Radio wụ digital radio nke na-ahụkwa gbasara online. Afọ 4 gara aga mgbe anyị bidoro na afọ 2016, ọtụtụ ndị mmadụ kwuru na digital agafe ihe a 2020 and digital ozi ebe onye ọbụla na-ele anya ugbu a. Pidgin Radio anọọla afọ 4. Anyị gbadikwara ịhụ na anyị wepụtara ọrụ nye ndị na-etolite ịma ọtụtụ ndị mmadụ bụ ndị na-etolite bụ ndị chọrọ ịrụ na redio, bụ ndị chọrọ iwu AOP maka na ha nweghị opportunity. Ọtụtụ ndị mmadụ ejupụtala ebe niile, mana ugbu a inwezi digital radio due to the digital world anyị nọ n'ime, ị nwere ike ịnọ wepụta ọrụ ka ha nwee ike nwekwa n'ọrụ ha ga-arụ. Eche m na ihe a wụ major part Nigeria na-ala aka maka na afọ ọbụla ị ga-ahụ ọtụtụ ndị mmadụ na-graduate n'ụlọ akwụkwọ na university enweghị ọrụ. Afọ ọbụla like n'ofe otu afọ ị ga-ahụ ọtụtụ ndị pụtara n'ụlọ akwụkwọ na-enweghị ọrụ, ha ga-anọ n'ime ụlọ enweghị ha na-eme. Mana digital thing anyị na-eme ka anyị create ọrụ nye ọtụtụ ndị mmadụ. Ihe ọzọ anyị gbara mbọ ime advertise nye ndị na-azụ ahịa o ndị na-eme business during the COVID-19. Ya bụ mgbe COVID-19 na-enye nsogbu, onye ọbụla nọ na digital level. O nyekwara anyị aka maka na ọtụtụ ndị mmadụ bụ ndị nọ na phone ha, nọ na laptop ha, anyị nwere ike irute ha. Ugbu a economy Nigeria agaala globally. Ebe ọbụla ị nọ ugbu a ị ga-ege redio, ị ga-ege ihe ọbụla na redio ka a na-eji eme advertise nye onye ọbụla n'ụwa niile. Na mbụ ị ga-emeli advert otu a mgbe mbụ ị nọrọ na Lagos, ị nwere ike mana ị ga-egonwu Lagos station outside Lagos nye otu ọ dị na mbụ. Mana ugbu a digital radio ewepụla nke ahụ, mana ebe ọbụla ị nọ n'ụwa ugbu a ị nwere ike ige digital radio. Ọ bụrụ na ị nọ n'Ibadan, ị nwere ike ime advertise your product nye onye nọ na US. Ọtụtụ ndị Nigeria ihe ha na-eme eme ugbu a ịkọnekti ndị mmadụ ka ha mara otu o si dị. Ọtụtụ ndị mmadụ jụọ gị otu biznes ya dị. M na-asị anyị na-ewepụta ọrụ n'otu aka ha, anyị na-akọnekti Nigerians all over the world to the root, because na ọtụtụ ndị mmadụ bụ ndị si obodo anyị bụ Nigeria, bụ ndị na-outside agaghị ama otu esi asụ Pidgin English. Mana ugbu a Pidgin English aghọọla ọtụtụ ihe ndị mmadụ na-asụ ugbu a, ọ ghọọla licensed ugbu a. Anyị na-agbalị ka anyị na-akpọkọta ndị Nigeria ọnụ ka ha ghọta otu ọ si dị. Ewepụganụ iwu gọọmenti, ofu ihe ya bụ biznes na-ala akewo ịntanetị. Ịntanetị bụ ihe dị oke mkpa. Icheta na obodo anyị bụ Nigeria, data bụ problem. Onye ọbụla ga-asị ele otu m ga-esi ege ịntanetị redio, enwe m data, aga m egonwu ịntanetị redio. Ya ofu nsogbu anyị na-enwe. Ile anya ihe gbasara ọkụ, ị ga-amata na ị ga-arụ ọnụ generator for 24 hours. Imecha ihe ndị a niile gị bịa jụọ onwe gị ego ole ka m na-enwetakwanụ. Ụfọdụ ihe mbụ a ga-eme ka biznes a gaa ọfụma wee ime ka data dị mfe, ka ọ hapụ ịdị ọnụ, ka ọ dị ọnụ ala. Agụrụ m ya na Nigeria wụ otu n'ime kọntrị na-akwụ ụgwọ data lara elu karịa ụwa ndị ọzọ dị iche iche. Ọwụ nke na-adị mma, ọwụ na inwe ihe dịka 10 naira ma 20 naira, ya wụ na ị ga-eji zụta data were gede redio. Nke ha ga-awụ nsogbu adị. The lower the data, the lower the streaming. Gị hụrụ na ọtụtụ ndị mmadụ ga-abanye n'ime ya maka na ha nwere good internet, and ya wụrụkwa na ego data ha dị ọnụ ala. Ihe ọzọ ị ga-achọpụta Nigeria ọhụrụ m chọrọ ịhụ bụ, echetara m those days mgbe e nwere free education, nri n'efu, ụlọ akwụkwọ n'efu, ihe niile n'efu. Ọtụtụ ndị nna anyị wu ndị nwetachara ihe ndị ka n'efu, mana ugbu a ele ndị na-enwe free education. Ugbu a m chọrọ ịhụ Nigeria nga na-enwe free education, nchekwa dị mma maka ụmụ akwụkwọ ma ndị ntakịrị, ebe creative mind bụ ike ịrụ ọrụ ọfụma, ebe idea nke nọ na environment ga-enyere gị aka gị mee accomplish ihe ọbụla ị chọrọ. Ebe creative guy ga-asị na enwere m idea dị otu a, onye ọbụla niile a connect to ya bụ idea. Ọ bụghị ebe ị ga-enwe idea ya nwụọ. Mgbe ị wepụtara idea, gọọmenti ewepụta policy ma iwu dị iche iche nke ga-eme ka ya bụ idea gị wuru nke dara mba. Gọọmenti kwesịrị na-enye aka na-akwalite ya bụ akaraka dị iche iche iji mee ka ọtụtụ ndị dị ka anyị wu ndị ga-emeke ya na biznis ha. Aha m bụ Ovie Osuale, akwụmchiri ebe ndị ntorobịa Nigeria nọ.